Ndewo, unu abịala taa na Quick Igbo. Okwu anyị bụ nri. Kwuo ya ọzọ. Nri. Nri means food. Our word for the day is food. I ga-eji food mee ahịrịokwu ole na ole. We will use food in a few sentences for you to learn. Ngwa, ịchịisi mmadụ bịa rie nri. That's come and eat. Come and eat in Igbo means bịa rie nri. Ọzọ dịka ibe ya bụ sie nri. Sie nri. That means cook food. Sie nri. Ọzọ, nri gịnị bụ nke a? What type of food is this? Nri gịnị bụ nke a? Ugbu a, ama m na ịmatala ihe bụ food in Igbo. Nri, food. Nri, food. Ngwa, ka m gaa rie nri. Let me go and eat food. Ka ọ dị mgbe ọzọ. Bye.